chinalụmonye kwunalụmonye kwunalụmonụ Onyeoma Tochukwu na mana bịa ọzọ nwa mụrụ n'obi eze onye melọgọ unuke na onye melọgọ ndị egwu mụ na dị mma ndị egwu mụ na sụsọ ụmụmeke n'unu ndị na-eme ka ide nwanyị ibụzọ yime ahụ eke na Akaraka Foundation Akaraka na Mumbai Akaraka TV DJ Funky Bekele Akaraka ndị melọgọ n'ụwa Pasimu Keneyi Ferdinand ụzọ igwe ụmụ ogbenye si mụ Keneyi n'ọlụ ọma ọnụlụ akwa nwa ogbenye ọmagụ ụmụ ogbenye Managing Director Okipiricho Yilanga si n'ugwu Aji Enugu onye nweghị ife CEO Lotable Pharmacy Nigeria Limited Akaraka na Mumbai aka na-emere ọrụ ụmụ ogbenye si mụ Keneyi Akaraka na Bombay n'Idima onye nweghị ife nye juyi aka na-eme ọgọ bịa aka na-emere ọra ma Keneyi igwe ezigbo mmadụ adịrị ofele asị na Akaraka onye na-edu onye maka na Akaraka mmadụ enwere mfichanụ Akaraka TV Onyeoma DJ Funky iji moto eme ọgụ onye minista Chief Executive Officer Okipiriti Oil and Gas Ugwu Aji Enugu CEO Lotable Pharmacy Nigeria Limited ihe adịka eji asị na onye na-eme ọkụkọ ọgọ na-edu Akaraka Foundation ọkụ ị na-enyere ụmụ ogbenye aka ụmụ ogbenye wee si m Keneyi